Ndị be anyị bịakwanụ ka unu fụrụ ụmụnne na-abụ bụ ndị ntọrị mmadụ. Bịanụ ka unu nụrụ ka fa si wee tọrọ nwanne fa nwoke elder brother fa wee napịa ya 30 million naira. Bịazienụ ka unu nụrụ onye nke fa tọrụrụ ikpeazụ mere aka na-abụ ji wee gofe otu aka. Mmadụ na-abụ unu na-afụ ebe a bụkwa nwanne na nwanne, fa na-abụ bụ ụmụ nwaanyị. Ntọrị mmadụ bụzikwa ife fa ji wee mere aka ọrụ, dịka emere ka ndị mmadụ mata na onye nke izizi na afa ya bụ Juliet Chukwu, na ọ bụkwa na onye ọrụ uwe ojii nya ọ na-alụ civil defense officer. Onye nke ịbụọ afa ya bụ Ngozi Nancy Chukwu, ọ bụkwa na onye na-alụ na immigration, nya mmadụ na-aba na-alụlụ gọọmenti ọrụ, and fa na-abụ bụ ụmụnne. Nwanne fa nwoke Fatoje emere ka ndị mmadụ mata na afa ya bụ Friday Chukwu, na fa abụkwanụ ndị Ebonyi steeti na Amaeze village nke dị n'isi agụ community Ebonyi steeti, na ebe fa nọ wee tọrọ nwanne fa nwoke bụ ụzọ nke si Enugu wee jebe Port Harcourt Expressway. N'ebe a ka fa nọ wee tọrọ nwanne fa nwoke wee nabata 30 million naira. Wee na-akọwa na mgbe niile fa na-akpọ fonu wee na-asị na si weta 30 million naira, na ọ bụ na ewetaghị 30 million naira na fa ya egbukwanụ nwanne fa nwoke Fatoje, na ndebe fa amakwanụ na mmadụ na-aba na aka fa adụ n'ife sokwanụ wee tọrọkwa nwanne fa nwoke wee sokwa wee na-agbagharị ka e wee chọtakwanụ ya bụ 30 million naira ka e wekọta fa ncha wee jekwukwanụ ndị ntọrị mmadụ. Na amaghọdụ nọ mmadụ na-aba abụ ife pụrụ anụrụ ya bụ ife wee tọrọ nwanne fa ọkwa ụmụ nwaanyị ka a na-ekwu ife a na fa abụrụkwa ụmụ nwoke. Nke a bụzikwa na ntọrị mmadụ erugokwa anụ n'aka ndị ụmụ nwaanyị. Unu na-achọ ịgwa m na onye tọje nwanne ya nwoke ọnụ ọya atọrọ die, onye tọje die ọnụ ọya atọrọ ọyi ya nwoke, ọnụ ọya atọkọrọ ndị nebia ma ndị fa na fa na-arụ ọrụ. Bịakwanụ ka nna akọrọ unu ife nna akọrọ unu. Wee na-akọwa n'ọkwa ya ka ndị befa gbagharịgide wee gbagharịta 30 million naira wee were wee nye ndị ntọrị mmadụ na-abụ unu na-afụ ebe a wee kerie ego. Ọya bụnụ sọsọ fa na-abụ na ya enwe na ụmụ nwoke nyere fa aka wee rụkwanụ nya bụ ọrụ wee gaa ọfụma, maka ọ bụghị sọ mmadụ na-aba abụ ife na-arụ nya bụ ọrụ, enwere ndị sofa wee na-arụ nya bụ ọrụ. Onye ka a na-akọwa na fa erifusichagokwa anya bụ 30 million naira fa natara nwanne fa nwoke. Fa nwee na nwanne fa 30 million naira, fa ma na nwanne fa nwoke karịrị egwu o kotara na 30 million fa kpọrọ na nwanne fa nwoke ya akwụ nwunye. Damisi na nwanne fa nwoke na-eme na ọfụmanụ ka ọ na onye enyefe ego ka ọ na ohe enyebi ife fa ji wee chọzi iji ntọrị mmadụ wee nasịnata ya anya bụ ego ka fa toru wee rie. Nwekwana ife ndị mmadụ anyị afụna. Wee na-akọwa na fa erichagonu nke fa natara nwanne fa nwoke. Unu ma na-atụrụ inu na ọnụ na-erigbu adịghọ mmiri debe, and fa erigonu test ya fụ ka o si atọ. Fa wee maa na ntọrị mmadụ bụkwa bizinesi na ọ na-akwụta ụgwọ. Fa chefuzie na otu mbọsị bụ nke onye oshi, otu mbọsị bụrụ nke onye nwe ụlọ. N'ọgwụ ya ka fa kpakwara nkịta wee pụrụ anịcha wee jekwa tọrọ otu nwoke onye nke enyere afịa wee dịka Dennis Igwe. Na ya bụ Dennis Igwe bụkwanụ general manager nke ndị China Oriental Mining Company. Na mgbe fa tọjie na the same place ebe fa nọ wee tọrọ nwanne fa nwoke, n'ebe a ka fa pụrụ anụkwa wee nọrụkwa wee tọrọkwa Dennis Igwe anụnwa. Na mgbe fa tọje Dennis Igwe na ife fa gwara ndebe Dennis bụ na fa kwụọ 10 million naira ka e wee hapụ Dennis, na ọ bụkwa na fa kwụọ 10 million naira na fa ma na fa ya eburukwa Dennis n'ozu. N'ọkwụ ntu a ka ndebe Dennis Igwe ti wee gbagharịba wee weta 10 million naira wee kwụnyekwarụ ndị unu na-afụ ebe a, mana fa maazi na mgbe akwụnyere fa nya bụ ego na ndị uwe ojii abanyegokwanụ na nya bụ okwu wee na-eme nyocha na nzacha ka amalụkwanụ ndị ntọrị mmadụ dị ife a, ka amalụ ka esi wee nyefe ego na akaụntụ ego balụ na ebe a ya adobe ego. N'ọkwa ya ka e were ego wee nye ndị unu fụrụ, fa wee narị 10 million naira wee pụọ. Ndị polisi wee jezie na-achọgharị fa wee fụzie fa ebe fa nọzi n'otu họteelụ wee na-ekezi nya bụ 10 million naira fa natara Dennis Igwe. Ọkwọnụ ka o si ebido, mmadụ na-abụ unu fụrụ ebe a abanyegokwa na ntọrị mmadụ. Ọ bụ ukwe na ejidehọ fa fadichakwa 10 million naira unu na-afụ kịta anụnwa fa ejekwata ikwe aka wee tọrụkwa onye ọzọ. Ndị mmadụ nọ wee na-asị na-eche na ọsọsọ ụmụ nwoke na-eme ntọrị mmadụ, na amadụ na ụmụ nwaanyị sokwuzi wee na-eme ntọrị mmadụ, na na-ezigbote ọrụ fa na-arụ na gọọmenti, na na-ezigbote ọkwa fa nọ na gọọmenti. Fa wee hapụzie ọrụ gọọmenti fa na-alụ wee tọọnụzie ọ bụrụzie ntọrị mmadụ ka fa jizi wee mere aka ọrụ. Ndị mmadụ na-ajụ kedu ife nwanne fa nwoke mere fa ji wee nwee obi wee je tọrọ nwanne fa nwoke wee napịa 30 million naira. Na ọ na-abụ na nwanne fa nwoke eji ego fa ya ego na ọha enyefa ka ọ na-anya ukwu bagoro mmadụ na-aba ime ka ọ na oshi idufa n'ahụ, ka ọ na fa enweghị di fa ya eje tọrọ, ka ọ na fa enweghị oyi nwoke fa ya eje tọrọ. Ụfọdụ na-asị nwanne fa nwoke fa tọje fa ama na o nwere ọya ọ na-aya. Ọ bụzi na fa atọje nwanne fa nwoke kịta anụnwa na ọ na-enwe ọbara mgbali elu maọbụ nke na-agbatu agbatu, maọbụ na ọ na-aya ọya shuga,
ma ọ na o nwere ife ọ na-aya fatọrụzie ya ntu anụnwa ume ya mapụ ọnwụnwa ebe ahụ akpọba ndị ntọrị mmadụ ụfọdụ asị nọ ndị Fulani ụfọdụ asị nọ ndị agbata obi bụ ife tọjie ụfọdụ asị nọ ndị fa na nwanne fa na-eme bizines ikezi ọ bụ na onwe nwanne fa nwoke fa na mmadụ ji bizines ma ọ na onwe nwanne fa nwoke fa na mmadụ nwere okwu na ụka eje ndebezi onye agha anya sị na onye agburu ya ma ọ na onye atọjie ka o gbuo agha ama na ụmụnne ya bụ nke nwoke ndị nne ji nya na fa ndị ṅụchara ala ọṅụa maọbụ ndị fa ṅụchara ala fa ṅụa ndị ebukọrọ fa na fa n'otu afọ n'ọfọ nwa bụ ife kpara nkịta wee tọrọ ya nwekwara ife mmadụ anyị afụfọna na-achụ ego nke ụwa ndị uwe ojii wee na-akọwa na mgbe fatọje nwanne fa nwoke a na-ekwu ugbu na Jun 2025 mgbe fa jezi wee tọrọ onye nke anụnwa wee ejide fa on Monde bụkwanụ Julaị 14 2025 n'ime ụlọ oriri na ọṅụṅụ ebe fa na-eke ego fa nwetara ọ bụrụ na ọgụ bụ nwanne fa nwoke ya agba alụfa ka ya sị nọ nsogbu si n'ezinụlọ ka ya sị na ihe agba alụfa nke a bụkwa ọkpụkpụ nyere nkịta bụ nke anụnwa nya nke a bụ odudu belụ n'ọnụ amụ afụghị ka a ya esi gbu ya igbuo ya egbu okwu na ụka ije ka ịkụchapụ ya ka ị nwere ike igbu ya egbu maọbụ imerụ onwe gị ahụ kedu na ụdịka okechi dị ife ya agba alụfa na eburu nwanne fa ka ya sị na ihe agba alụfa nwekwa ife mmadụ anyị afụ ọ na fa aha anụ di fe enweghị nwa fe enweghị ezinụlọ fa ji wee disaidi ya ka fa were ntọrị mmadụ mere aka ọrụ ndị ajecha nga pụta kịta ọdụ ụnụ ka yunifọm na-afa na-abụghị gọọmenti ọ na ya anakalụfanya yunifọm ọka ya adịfa n'ahụ fapụtakwọ nga ịma na ifefa ya abụzi ibu deri nwa amama anịnị ifefa ya adị ezuzi ibu nnukwute oshi mgbu mmadụ na-aba